Igbo ngwa na-anya na m agwagwo ndị mmadụ maka nzu. Nzu bụ ibe dị ọcha n'ime anị ka anyị si enweta nzu. Egwupụta nzu ọpụta ilo narị enwe ọcha. E nwere ụdị nzu na abọ na be anyị, nke nịnwa bụ nzu ọcha. Ị na-enye anyị bụ na ọ na-acha acha, ị na-enye anyị bụ na ọ na-acha ọcha, ọnya bụ nzu ọcha. Nzu nụnwa bụ nzu anyị ji amụ ike ga-amata ya. Nzu nụnwa bụ nzu anyị na-aka naanị aka. Nzu nụnwa bụ nzu anyị ji ekpe ekpele. Nzu nụnwa bụ nzu anyị na-eji n'aka. Onye ọbụla ji nzu bụ onye udo. Onye ọbụla ji nzu chọrọ ịhụnanya. Nzu ọcha ka a kpọrọ ya, nke nụnwa bụ nzu ọcha. Nwanne nke a, nke nụnwa bụ nzu ọbala ka anyị na-akpị ya. Ị na-anyị bụ na ọ na-acha mmemme. Nzu ọbala na be anyị, ọnya ka eji esu ọgwụ esu mma, ọnya ka eji esu ọgwụ maka ndị ọ na-emeli n'afọ, maka ndị ibe na-awụkasị na-alụ. Ọ bụ nzu ọbala ka eji alụ ya bụ ọgwụ lụọ onye ọfụma. Ọgwụ ọ bụ na-eji nzu welụlụ nzu ọbala ka anyị ji alụ ya. Mgbagezie ntị gị nụ ka o siri dị. Ndị iri narị akpụ nzu, nzu enwekwa na oke na nwunye ka nkwụ onye, mana ndị iri narị akpụ nzu na bajezili kpụ ọnya egbukete nke nwa n'ime anị. Nke nwa bụ nzu ọcha. E wee kpụzie anya akpụta ihe etu a, asị gị na nke nwa bụ oke nzu. Ọkwa ibugo ka o siri dị, nke nwa bụ oke nzu. Asị gị na nke nwa bụ nwunye nzu. Iluo ibe ile ọma, asị gị were oke nzu na nwunye nzu. Enwe dị oke na nwunye nzu bụ ofu, mana ọ bụ ndị be anyị jere ịkpụzi anya gbazie anyị oke na nwunye ka anyị nụzi anakwa ele esi eme ihe. Igbo ka m bịakwala ibe anyị ele esi ama nzu na ala Igbo be anyị. Ọ bụrụ na anyị ma anyị ma anyị ugboro ịnọ, ugboro ịnọ bụ abịa niile nọ na-abịa ka ọ zụọrị ka udo dị. Amacha anya tinye agali ovu n'ọnya bụ ego. Agali ovu bụ ego. Ụfọdụ na-esi etu unu nwede nkeba nke nịnwa bụkwa agali ovu maka na dọla ka ọ bụ. Igbo ka anyị chighata azụ na omenala anyị na-anazi ana ka anyị mata na amata. Mbọsị bụrụ ugbo dịwu nọ na wọpụtụtụ todobọkwa nzu, ọbụla ụzọ ma nzu ọgba ọla mmụọ na ikwu mmụọ onye na ya ya eje ọgbakụ alụ ọbụna agụ ya ọsịba ka ya ma nzu ka udo wee dị. Ọgbabịa ka a na-azụ gbabịa oye gbabịa wọkpọ na-abịa nkwọ. Ka anyị na-achighata azụ na omenala anyị na-anazi ana. Nzu bụ ezigbo ibe. Onye zu nzu n'aka bụ udo ka o ji bịa. Onye ji nzu n'aka bụ ibe ka o ji bịa. Ibe anyị ji amalụ nzu n'ala Igbo ka anyị mata udo, ka anyị mata ibe. Ibe ọ bụ na alụrụ inyi bụ mmiri ka eji asị ya. Nzu n'ala Igbo amaka mma o.